bụ egwu anyị. Achọrọ m ka m kwụrụ ọnụ nwoke taa ka ndị mmadụ nwee n'ụlọ onu anyị makwa na anyị ka nọ ndụ n'elu ụwa. Subscribe to our YouTube channel. Ibe ji chọọ ka m kwụrụ ọnụ m nne m lụgbo na m ekwula ọnụ m Sunday chọrọ ka m kwụrụ ọnụ ka mmanwụ baa olugo oge mmechi kwụ ọnụ m oge lugo m ka nrale oge lutugo ugebe nwere ilegwu ebili ebu m ụzọ bido iti egwu ntisi egwu ọbụla egwu akala aka ntisi egwu akala aka nwechelu emesiri m tiele nwa gwụ egwu nnekwu azụ nwa mma Okechukwu bigi bichi nwa ive na-emeli ive anyị etisiele nwa gwụ egwu emesie Uchenna Chibata ọ gaala ọchịla Igbo wegwuo ka ntieli ya egwu nwetielu Uchenna Okeke egwu ọchịla Igbo bụ nwa ka nwa ọchịrị 2008 anyị etisi anya bụ egwu nwedezi aja n'elu ụwa ọbụna mmasị etirego chim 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 piti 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 gbom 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 Sunday wee zele isi ya emechesie ndụ mana ịmalụ n'ọmụ titele egwu seli oge lugo mụ ka nrale ugegbacho gị gwụlọ ọnụ ya asịrị ka gwụlọ ọnụ m Chukwudido nja ka gwụlọ ọnụ m nwanna na-eli akụ ka gwụlọ ọnụ m achọ m ka gwụlọ ọnụ m ma ịba marọ ndị na-akọcha m n'ọbụ ka enu si adị Chukwu dị ọbụ ka ije na-adị ije n'ụwa bụ onye na-chi ya Sunday ka gwụlọ ọnụ m alụsị tụmmenwu ngwa n'ezie n'ụmụ anya n'olugo oge mmechi ime mmanwụ ka amazialị mba na-abọ nke bụ oke azụ ụka rụọ na n'orimili jebili mmanwụ akara ijela ịma mmanwụ akara ijela aka osisi a na-akara ọkwa ọjị n'ọfịa ịma amaka mmila ma ọgazi inelu anya akịka ya dị ya n'arụ mmiri zosia na ịga ma isi ya alọghị nwanne ọnụ nọ melie Sunday se ka mkwụrụ ọnụ alọghị nwanne jubedochi ya achọ m ka mkwụrụ ọnụ m egwu anyị ka anyị dị aga n'iru ka nkenezie Sunday nwụyọ Sunday nwụyọ temi odogwu Sunday nwụyọ nwanne m nwayọ na nnebi nwayọ egbula ọnụ m n'ụwa maka emesie wekwo iwe sọrọwa mama m na ga-egwula ọnụ m kedụzi maka godi ugwu na anya ọsọ godi ebe a bụ ga ngwụla ọnụ ugwu nsọ ugwu nsọ n'edigbo achọ m ka ngwụla ọnụ m godi ugwu na anya onye ọsọ achọ m ka ngwụla ọnụ m odenigbo nwanne Chinedu Emeka ugegbacho gị gwụla ọnụ ya Prince eze bilo ọkụ onye isi ọka nwa si m ewelu m bịa ịmalụ na nwa igwe bụ igwe eze kenge dalụ obele nwa na-egwuru ọka akwụkwọ ndị na Chukwu gozili gị n'akwụkwọ ugegbacho gị gwụla ọnụ ya mmanwụ achọ gị gwụla ọnụ ya Sunday ebe jere iti egwu m ọbụ ebe na-etili ụwa niile egwu na-achọzi aka Chukwu ma nwa ịzọba oke dịka ịzọba ịlabụ mmeri ma ọ gọrọ ya nna ịlabụ isi Chukwu ma wee ebe egwula ọnụ ya ịlacha egwu a na-asọla ya
akụ nwa amaka Aneli akwa sala bịa eze bila Aneli nwanne Chukwu dị nwa dị mma achọ m ka ngwụlọ ọnụ m Aneli nwa mama ugegbe achọghị ikwụlọ ọnụ ya ibe ji chọọ ka ngwụlọ ọnụ m ka nkenezi nwanne m ka nkenezi nwanne m ebe ndị Igbo bụ nwanne m onowuwa nna m niile ọbala nwa nọ dị ka mmanwụ ebe ndị Igbo n'owu nwanne m ka ezi maka nwanne m ọnya dị ka igwe ndị Igbo niile bi na Warri igwe ugegbe achọghị ikwụrụ ọnụ ya Sunday life Sunday ọnwa oyoko Sunday ọnwa na-eti eti ugegbe achọghị ikwụrụ ọnụ ya nnọdụ mmanwụ ka nna ịnụlị ya ibe ji chọọ ka nkwụlọ ọnụ m chọmme m Chukwu jekwa anaghị asị ka nkwụlọ ọnụ m ọwa ebuchie ma n'odogwu achọ m ka nkwụlọ ọnụ m ọlụ moto ka jekwu ji kalịsịa nwanne ụdọ gala ọhụlọka nnekwu azụ nwa gwụ Okechu ekemezie nwa iwe na-ebutela ego bigi fishi ma na ịgba na nka ugegbe chọrọ ka akwụlọ ọnụ ya nwamo ife na-eme achọ m ka nkwụlọ ọnụ m ife na-eme bigi Sunday ka nkwụlọ ọnụ m ugegbe achọghị ikwụlọ ọnụ ya na mmanwụ achọghị oke okwụlọ ọnụ ya ka ndị asịrị ga-agbapụrụ ọnụ ezi maka adịdasị ka nkwụlọ ọnụ m nne m na ga-ekwụlọ ọnụ m n'ụwa ka nkwụ ọnụ m ka ndị ụwa nụlụ achọ m ka nkwuo n'ọnụ m ịma ọ ga-ewewe omume ọ ga-ekwekwe Sunday omume nwa m ọma alọghị tibe na-eso okwu onye ọwa kezi maka ha dị nwe ezugbu mba dịka okwu a na-asọla ya ọmaba ha dị ka egwu na-akpọzi ha dugebe na-egwu n'ọnụ ya Chudi akụchie ịyaba dike ịyaba ike ịyaba Chukwu Sunday na-ekwu n'ọnụ ya mgbakenezielu ụmụ Mbeliado na-eso okwu Mbeliado onye Ọnịcha onye ọma mbele na-ekala aka mbele ka ngwu ọnụ m n'ụwa ị ga nnukwu ọnụ m n'ụwa achọ m ka ngwụlọ ọnụ m nwanwe ite akụ obi nwanwe ite akụ odogwu obele nwa nwanne aka ụgwọ achị n'aka na obi ugegbe achọghị ikwụlọ ọnụ ya ugegbe achọghị imelu unu mmanwụ ụmụnne ndị ga alụsị osi na mmiri bịa ezi maka odidi gba ọgwụ ịba onye mmụọba melu mmanwụ ibebo ịba kedụzi maka Nnamdị onye ọma Nnamdị aka enwebe aka na-enwere ụlọ ebe obi ọ dịzi na bego dịbụ onye ọzọ ị na-anya n'osi na mmanwụ ugegbe achọghị ikwụlọ ọnụ ya ka nkenezie Paul Asebo nwa Nsugbe niile bọọlụ na-ede ka mmanwụ ọnwa niile eti ndị na-aka na-ekpuchiri ọnwa Paul Asebo ode n'Igbo na yọ gị ịmalite ga-emelu ugegbe imelu m n'egwu ebili mara
gbachaghị ikwula ọnụ ya Isaac ọfọdịla Isaac ọfọdịla ugegbe ekwula ọnụ ya Isaac ọfọ kedụzi maka iji ọfọ igide jusu nwanụlụ nwaanyị akpọmụ anyị ji ugegbe achọghị ikwula ọnụ ya Prince Obinna Nnosa nwa igwe Nnosa Obinna nwa igwe bụ igwe ezigbo nwanne m ike Nnosa ife nchọbụ ka nkwụla ọnụ m unu ga-anụgwo ọnụmụ n'ụwa Sunday sekwụla ọnụ enu ụwa m alele Jọba ụba bọnkere bụkwa na ọka mmọnwụ aja mma aka na-azụ n'otu ọcha ụba n'izu gbele keme ụba achọ m ka ntile ọnụ igwe bika bụ dalọ anụbaja ọsọ na ị ga-adị ugegbe achọghị iwụlọ ọnụ ya nnadị nwanne Sunday Jobe obele nwa na-ede m mma ezi nwanne m Staga ugegbe achọghị iwụlọ ọnụ ya gbasịgbasị na-ese okwu ajeleja Igbo ka egwu na-akpọsị Infinity gbasịgbasị na-ese okwu silibewela obi ejeli ego ezigbaka onye buchi Linus Odogwu akụsizachi na South Africa Odogwu onye buchi anyị jele egwula ọbịa iti egwu anyị jele onye buchi egwu o wetie m etu esi eti mmọnwụ nwe mmalị na o butela akụ na South ugegbe achọghị ikwula ọnụ ya Judu Edochie Judu Wagwu Okechu nwanne alọghị nwa nọ n'ụlọ melie ọ kpatala akụ na nwa kama nọtala oriri nne tupu mmadụ eliwe ị ga-ebugodo ụzọ ọta amụmụ ilibezi elive ndị uwe gwubibe sọrọwa chọmmem anyị nọ na mmọnwụ ugegbe nnadị nwambunye kenelu mba ibe nwambunye nnadị eze mbunye kenelu mba ibe nwambunye nwanne gị ibe mega ọgọ rie nne n'egwu ọgọ ga-adịla onye na-eme ọgọ ibe ji eme ọgọ bụ maka esi ka nkenezi ezi nwa m ka nkene nwa m Chukwu ebuka ịmalụ na o nwere iwe ka Chukwu ebuka nwa na-ebuchi ogwu Chukwu ebuka gbadokwa anya maka emesịa chọmmem igada ugegbe achọghị ikwula ọnụ ya mmanwụ achọghị ka kwula ọnụ Sunday achọghị iwụlọ ọnụ ya maka na-enye nwa itọgbọnyụ ọkụ ibe nchọpụ ka kwula ọnụ ya chọmmem above the matter ọgọsi na-egwe Nzodogwu abụghị nwakalili ohu okoteli ibe nchọpụ ka kwula ọnụ ya keneli m oyi ofu oyi Chukwu m oyi ofu oyi aja mmanụ ka ọ na-asụ ịma na oyi nwere ego Saduana bụ nwanne ya igwe gboo Saduana nwekwuru ego ibe a na-akọrọ ebe ọ na-adị onye ọma Saduana Sokoto Sunday Awele ndị Igbo Odogwu Sunday Awele ugegbe achọghị ikwula ọnụ ya anyị jere ibe ikuku ego na-akụ
Amaechi ikuku ego oke mmanwụ anyị jelibe ikuku dike ikuku ego nwee kwusi anyị bọọlụ mgbidi na anyị aja alọ ọkụ gbara chọpụ gị n'otu gbaa chọpụ gị na-abụ asị gị nwere obi nye Chukwu emechesie na ọ ga-adị mma bọọlụ nwejebezie Dubai wee tụọ kọntena nata nwa ga-ala tichi ọdụ chigbuo nwa Imoka Group of Company ịmakwa n'ekala aka chigbuo nwa ga-ala tichi ọdụ nna gị sụrụ gị ọbịa gboo eze bụ n'afọ ibe ndị agụrụ na-akpọ gị mana ndị otu ọcha na-akpọ gị Igbo ka Igbo nwa mama oke mmiri mana mụ bụ Sunday nwa ugebe ibe mkpọrọ gị bụ Imoka na-ese okwu kenelu Igbo odogwu nwa ndị Igwe odogwu ndị Igwe na-agụleri chọmmem ugebe ibe nchọrọ bụ ka gwụrụ ọnụ ịgba aga ogbo mmọba ugebe achọghị ikwụrụ ọnụ ya siele m nsọ dị mmadụ ugebe chọka gwụrụ ọnụ ya saja milimili ibe jizie na mma egwụrụ ọnụ udu mmiri na mmụ niile James ka gwụrụ ọnụ m udu mmiri na ịgba nja n'ọkpa nwamaka mụ dike ibe nchọbụ ka gwụrụ ọnụ m ka ezi maka dị Chado nwanne gị o mekwutela ovu mbọsị Chado ovu nji ọsọ edi Chado ugebe na-ekwu ọnụ ya ugebe achọghị ikwụrụ ọnụ ya mmanwụ chọmmem ugebe achọghị ikwụrụ ọnụ ya hei ugebe achọghị ikwụrụ ọnụ ya mmanwụ achọghị ọka nkwụrụ ọnụ m ugebe achọghị ikwụrụ ọnụ ya egwu anya na-aga n'iru ugebe achọghị ikwụrụ ọnụ ya egwu anya na-aga n'iru ugebe achọghị ikwụrụ ọnụ ya Obinna Ikabodo atilisi nwatakịrị nwa ndị bụ na-esoro n'ọrụ moto kanelu m chọmmem ugebe achọghị ikwụrụ ọnụ ya Sunday achọghị ọka gwụrụ ọnụ ugebe achọghị ikwụrụ ọnụ ya nzakaza Chuko n'ọkwa Chukwu ka nzeba n'olu kenelu m Nnamdi ibu babelaghị Nnamdi ya abụ nwa na-erụta ya bụ ya abụ nwa yim ugebe achọghị ikwụrụ ọnụ ya ugebe achọghị ikwụrụ ọnụ ya ugebe achọghị ikwụrụ ọnụ ya n'elu ụwa ka gwụrụ ọnụ ka nna alụsị na mma egwụrụ ọnụ m egwu anya na-aga n'iru egwu anyị ji na-egwụrụ ọnụ m ebe nọ na-emelụ m ije ụwa m ọzọ ọnwere onye ma ihe echi ga-amụta Chukwu dị mmadụ ga-akọwa echi akọwa echi nọ n'ọdụ ka osimiri onye da n'ogwuwe onye mara igwe ọpụta onye na-amazi igwe ọtọ ugebe na nọ n'ogbu mmiri ngwa ka nkene onye mere m ọgọ gboo ọnwa ọgọ ọzọ ka okwu eme chọmmem ka nkenezi ezi oyi m chọmmem Chidi Aneliakụ eli ọzọ Aneliakụ gidigba
nwere obi na-eli ego a na-eli akụ gidigba ọzọ a na-egbu achala na-eto Chaba oloya bụ mmanwụ Chaba n'idikodo oloya ugebe na-ekwu ọnụ ya chọmme m ugebe ọchọghị ikwula ọnụ ya Sunday ka kwụla ọnụ m ọchọghị ikwula ọnụ ya amaka mmiri eze ndị ka mma isi ya Chukwudị ọgwụ mgbasi ọgba akpati enyi ga-akọwa maka nne na-enwe ite ọgbọnyụ ọkụ n'ọhịa ịma ọchọghị ikwula ọnụ ya achọ m ka nkwụla ọnụ m ọchọghị ikwula ọnụ ya ibe nchọ m ka nkwụla ọnụ m emesi egwuregwu riri nne ihe mmechi na-egwu gara aga na-emesi ya ka anyị welu nwayọọ mmejọ bụ mmanwụ onye siela ọrọrọ elisi ya ọrasiela otu mmadụ ọkali ya alụsị ka nka na-akpọ egwu anyị ejeba na-akụ anyị jere ibe ikuku ego kpọdị nwachi na-emeli n'otu ọcha ọchọghị ikwula ọnụ ya Chukwudị ọnụ mgbachi ọka akụmụ nwa agbọ mma ọchọghị ikwula ọnụ ya ka nkwụla ọnụ m n'ụwa emesie ọchọghị ikwula ọnụ ya Chukwudị ibe anyị nọ n'ụwa bụ onye na-achị ya ọchọghị ikwula ọnụ ya achukwu mmadụ ga-ekwuzikwa ọnụ ya ọchọghị ikwula ọnụ ya gwazia ndị asịrị na mma ekwugọrọ ọnụ ọchọghị ikwula ọnụ ya gwazia ndị ilo na Sunday ekwugọrọ ọnụ ya ọchọghị ikwula ọnụ ya tupu enwe chiwe eze ọchọghị ikwula ọnụ ya Sunday ka kwụla ọnụ m n'ụwa ọchọghị ikwula ọnụ ya ugebe kwụla ọnụ ya n'ụwa ọchọghị ikwula ọnụ ya maka na ọ bụrụ mmadụ bụ Chukwu Sunday nwa ọchọghị ikwula ọnụ ya ka nkwulu oge m ọchọghị ikwula ọnụ ya achọrọ m ka nkwulu ọnụ m ọchọghị ikwula ọnụ ya maka na achọ m ka nkwulu ọnụ m ọchọghị ikwula ọnụ ya o nwere ibe nna ya ochi m si anya nyere m ego na ikolobịa maka na ije n'ụwa mere na ikolobịa ọchọghị ikwula ọnụ ya Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.